ọ bụrụ na mpa m enwere ana ọ ga-ere ọ ihe ọ ga-ere nye m ka m mee biznes, but mụ decided ka m gbaa bọị ka m nwee ike ịsavụ, nwee ike ịma anya the business ka ọ ga mgbe ọbụla m bidoro ka m nwee ike ime ọfụma as a human being. Mgbe anyị na-eto ụzọ adịrọ mma, ọ na-afịa ezigbo ahụ ịbataba nweta ego, chọọ ndị enweghị ụlọ. Ọ bụ ndị nweghị ụlọ, ana m ekwukwu ndị nwe ụlọ, ndị nwere ụlọ aja, ndị nwere ụlọ atarị nwere ike ebe m na-eje the most poorest person ka m na-eje arụ ụlọ, nrụsịkwara ha, nye ha generator, nye ha ihe eji ebi ndụ, nyekwa ha ego, because imecha enye ha ego nwe isi na nyekwa ha ego to maintain the house and also themselves. So I decided to make sure that na enwere ụzọ bụrụ ụzọ gara nụ, because okpukpuru ụzọ gara enweghị ike imenwu access to farms ebe a kọrọ ihe, nwee ike iripụ, nwee ike irenu, ma ndị na-eme ihe akị ọdịdị ma cheap. From oil and gas anyị na-emekwa contract ịrụ building, ịrụ ụzọ, ịrụ ihe ọbụla a na-arụ bụ construction, because ebe na oil and gas ọ mmadụ nwee ebe ha bi, ọkwa mmadụ nwee ụlọ ebe ha bi. So ihe ndị a na-arụ ya arụ, ebe ide ịrụ ichere akwụ ụgwọ, sometimes 3 months, sometimes 6 months, sometimes 1 year, even aka ka nwere ji ụgwọ even na even 3 years. A na-emekwa na-aga na-ayọ Chukwu ka enweghị ike inweta onye ụmụ uchu na-ezu ori, ọ dọrọ possible ije jụọ ese. Enweghị onye ụmụ uchu na-eme kidnapping na ụmụ uchu ebe ahụ, let's aside ụmụ uchu, but anybody nọ n'ụmụ uchu bi n'ụmụ uchu adịghị eme kidnapping, because I make sure call all my friends, call ndị ọgbọ m, I unite ya together, nye ha ihe ha ga na-eme, nyekwekwekwekwe ha nkwa that na ihe ọbụla ị mụrụ gị nidiri ego, come to us na anyị ga-emere gị ya. Mbanyekwe nke bụ ụmụ school, because ama mgbe anyị na-aga school that na a na-atụ anyị n'ụgwọ akwụkwọ, ncheke from January to December, just that 3 terms I make one semester, kwụọrọ everybody ụgwọ to make sure ka a ghara inwe ka ha mara ịta ada farm tara mgbe ahụ. I asked you keke zụọ shuttle bus, zụọ machine a lot, bunye ha ka ha nwee ike ịkpara ihe ha na-eri, zụọ even fertilizers, pack ya in trailers. I did it last year. Fertilizers nzụrụ last year ka adopted today. Mụnwa na-agba na be anyị na support bụ like every year a na-enwe 2 times in a year ka ndị a nọ na village nwee ike liberate, dịkwa happy ka everything ghara ịgba ahụ. Ndị ya na-ekwu n'okwu ya ewu ọ bụrụ na anwụrụ ihe na-ewute ndị, kedu legacy ikipụrụ mgbe ị na-anwụ? Kedu ihe a ga-ekwu about you? A na-ekwu about you na ịbụ onye na-azụ ala, a na-ekwu about you na ịbụ onye nwunye nwụrụ eburu nwunye, a na-ekwu about you na ịbụ onye na-agwọ ọgwụ. No, kedu legacy ikipụrụ? M ga-achọ ka ọ bụrụ na Timur na enwe onye na-akpọ mighty ka ma legacy last even another 100 years, that na onye a mere nke a na n'ụmụ uchu, onye a mere onye o ji bụrụ ihe a, onye a mere onye o ji bụrụ gọvanọ, mgbe onye a na-aga skuulu ọkwụ ekwekwe ego ya mkwụrụ ụgwọ akwụkwọ, onye abụ gọvanọ nkịta na Anambra na onye akwụrụ ụgwọ akwụkwọ ya mgbe ahụ. And because na m bụ onye tara afọ na village, obi m nwetara na ndị village nwere ihe ndị ha na-ediri, mere o ji abụ every year na-make sure that na enwere ihe mere obodo. Ọ bụrụ na ndị obodo bụ ụmụ uchu, ọkwa nebara tat nọ n'ụmụ uchu dịka aka ọkwa, akpụ, amaesi, ụmụala ọma Isiọgbọ anyị mara ha, and other town nọ inside Agụata, we still support that new festival. Nyopụta ego nye ha na onye ọbụla kọrọ dị anyị si ya mdekwa ya ga-enye ya. Onye gbara first, second, third, iwọchi ya enwe nke ndị emegasịrị last year, I gave them money, nye ha ego, bunye ha tricycle, nye ha a lot of cash. Ndị gbara first, second, third ka enwee competition gbasara ihe ndị agha na-akọ, ka a ghara inwe ndị dị lazy na be anyị. Boya lago because of anya ukwu. Still yet anybody nwere egwu Chukwu chọrọ ịba uru ka gbakọ onye ọbụla chọrọ ịba uru, suppose uru it can go down. Gba odibo na odibo agba odibo ama nnọọ ịzụ ahịa, ị ka serve somebody just like ndị bidoro bụrụ gọvanọ today, or maybe we have some ha bụrụ odibo enwe ndị ha na-eso n'azụ, ha buru agba many years before Chukwu mebere nyeze ha position ebe ha nọ today. Hello guys, this is Great Lord TV and we're live and direct in Port Harcourt, and here we are. This is the office of High Chief Abraham
OT, that is Ikenga Umuchu, Ikenga, Agwata, Jurosberg and Umuchu, Mighty. So Mighty Arozo, Mighty Aromado Olo, on a new go new scholarship. If you know them, ever boss and what they got, can you go there? Cause we bido, you man can see me. Follow. Let's go inside. Come. So this is his headquarters, and he's inside there. It's a privilege, you know, to go and meet this great man who has been shaking Igbo land because of what he's doing, so because of his philanthropist nature. So, Obon Irone Muchu now, every day the time, when a rough road there because of Yama. On your way, I was a roof ember. On a roof ember, but also state, so full state, on a rose or a rono. Konya Degu. So, and then Magona, sometimes I have Kedifone, or Guego, or what? I had a cock as in a cock. No, I jago only a jacket a quo. You know what? Let's go. Let's if I brought on Canwa, you could see so. You want to go? Let's go inside. So, no Grayani Cook, mighty. So, Chief Ikechuku Abraham Oti, Allied Victory Nigeria Limited. That is his company. Allied Victory Nigeria Limited, the CEO or MD. So, let's go. Can you meet here? Okay, well, Chief Oti Ikechuku Abraham. Okay, I'm going to be asị nwafọ onye Igbo. Mụ gara school na community secondary school Okpanachala Umuchu. We ended precisely in 1992. Then oge naga school mụ bere ivuru na ịgba mbọ. Na-agba mbọ make sure that na nwere ike iji aka m kwụkwụrụ ụgwọ akwụkwọ without my parents ịkwụdo ụgwọ, which I know that I succeeded many times, even also school uniforms and sandals and bags and notebooks for the school. Then oge m gụsịrị akwụkwọ 1992 decided ịgba boy Igbo odibo ndị Igbo na-akpọ ịgba boy. Ọ bụrụ na mpa m nwere ana ọ ga-ere ọ ihe ọ ga-ere nye m ka m mee business, but mụ decided ka m gbaa boy ka m nwee ike ịserve, nwee ike ịma anya the business ka ọ ga mgbe ọ bụla m bidoro ka m nwee ike ime ọfụma as a human being. Ọga m bụ onye aka ọkwa Owerri aka ọkwa Imo steeti nọ n'Ide Atọ. Afọ ya bụ Tony Emenike. Ihe eji mara business ya mgbe ha bụ Tony Emenike and Bros Enterprises. Ihe ọ na-ere bụ akwụkwọ nke a na-akpọ stationaries n'olu English. Mgbe m bịara Boy 1992 ịgbara ya Boy, anyị nọ n'ebe a na-akpọ My One Market. Onye ma One Market mara na their shop na shop ha eruro 2 meter by 4 meter. Ebe a ka anyị nọ webido ịgba boy. Anagbara mbọ ya ahụ more than 8 years. Then the free. Oge mụnwa the free. He was set up based on his own capacity. But the more about can make sure that na abaramuru. Then when Nababa ya nchọpụtara na akwụkwọ amanye m ihe nchọrọ, nwee ike immigrate to ihe na-akpọ kọmputa. Mgbe aka enwere ihe na-akpọ disketi, from disketi enwere ihe na-akpọ CD and DVD. Na-follow up, make sure that na enwetara m ihe ndị ahụ ka nwee ike ịdị iche na ihe ndị ọzọ na-eme. Then oge emesịrị ihe ndị ahụ, mgbe fụ na business ire kọmputa nwere limit ego because ọ ngwa na-eme spike all. So I decided to meet friends, jump into oil and gas. From oil and gas, I na-emekwa contract ịrụ building, ịrụ ụzọ, ịrụ ihe ọbụla a na-arụ bụ construction, because ebe na oil and gas ọ mmadụ nwee ebe ha bi, ọkwa mmadụ nwee ụlọ ebe ha bi. So ihe ndị a na-arụ ya arụ, ebe ide ịrụ ichere akwụ ụgwọ, sometimes 3 months, sometimes 6 months, sometimes 1 year. Even if I can only joke even up to now, even 3 years. And then I got na Chukwu. Then otu a ka isi bidokwa ndụ na-eme. And because that na mbụ tara afọ na village,
obi m matara na ndị village nwere ihe ndị ha na-ederi mere o ji abụ every year na-make sure that na enwere ihe mere obodo. Ọ bụrụ na ndị obodo bụ Umuchu, ọkwa neighboring town nọ n'Umuchu dịka Akaọkwa, Akpo, Amaesi, Ụmụalọma bụ Isiọgbọ anyị ji mara ha, and other town nọ inside Agụata na-make sure that na erichiri m no matter how small na ha nwere ike iri nri gaa school. Because na m nọ na village taa ahụ, ama m problem na-enwe mgbe anyị na-eto. Enwere mgbe a na-achụ na school ịgụgide akwụkwọ asụ nọ anụ na-akwụ ụgwọ akwụkwọ, mmiri na-ezo anọgide ihe igodo na mmiri esi n'elu because na enwere leakage na roofing maọbụ na flood na-abịanụ nwere ike hapụzi ebe ọ na-eje batara chọọ ịgbagbu mmadụ. So because na enwere m such experience mgbe m na-eto, I decided to put it in order ka ndị agha anyị tọrọ ghara inwe the same problem. Ọ ya mere o ji abụ nweta ego chọọ ndị enweghị ụlọ. Ọ bụ ndị nweghị ụlọ, ana m ekwukwu ndị nwe ụlọ, ndị nwere ụlọ aja, ndị nwere ụlọ atarị nwere ike ebe m na-eje the most poorest person ka m na-eje arụ ụlọ, rụsịkwara ha, nye ha generator, nye ha ihe eji ebi ndụ, nyekwa ha ego because imecha enye ha ego nweghị isi na nyekwa ha ego to maintain the house and also themselves. Then from there mbanyekwe nke bụ ụmụ school because ama mgbe anyị na-aga school that na a na-achọ anyị n'ụgwọ akwụkwọ ncheke from January to December, just that 3 terms I make one semester kwụọrọ everybody ụgwọ to make sure ka a ghara inwe ka ha mara ịta ada farm tara mgbe ahụ. Then I remember mgbe anyị na-eto ụzọ adịrọ mma, ọ na-afịa ezigbo ahụ ịbata be anyị. Onye ma Agụata mara na Agụata the only express the only artifact enwere ebe ahụ nke gara from Ogata Akaọkwa, enweghị any other tie road. But all the other places nọ n'ime ebe ahụ bụ before ịbata iruo Ogata, before ịbata ihe take 2 hours before you do my house. So I decided to make sure that na enwere ụzọ bụrụ ụzọ gara nọ because okpukpuru ụzọ gara enweghị ike imenwu access to farms ebe a kọrọ ihe, nwee ike iripụ, nwee ike irenu, ma ndị na-eme ihe akị ọ dị my cheap. Then after that one into agricultural, make sure that ndị nọ na village na-eredusoro ori na be anyị. Mgbe niile ha na-eme kidnapping, ndị niile na-agbafe na be anyị bụ ndị mba ọhụụ ndị Umuchu. Ka enweghị ike inweta onye Umuchu na-ezu ori, ọ dịrọ possible. Ije jụọ ese enweghị onye Umuchu na-eme kidnapping na Umuchu ebe ahụ, let's aside Umuchu, but anybody nọ n'Umuchu bi n'Umuchu adịghị eme kidnapping because I make sure call all my friends, call ndị ọgbọ m, I unite together, nye ha ihe a ga na-eme, nyekwekwekwekwe ha nkwa that na ihe ọbụla ị mụrụ gị nidiri ego come to us na anyị ga-emere gị ya. I asked you keke na keke zụọ shuttle bus, zụọ machine a lot, bunye ha ka ha nwee ike ịkpara ihe ha na-eri, zụọ even fertilizers, pack ya in trailers. I did it last year. Fertilizers last year adopted today. Then we also empowered what they call culture, because culture bụ ihe ji ito na be anyị. Anyị chọkọla, I made sure that na culture ka dị otu ochi wedere. Iwatch ya ka esi agba mmọnwụ, yes, ndị be anyị na-agba mmọnwụ na we supported it, ndị na-eji ọgwụ because we believe in church na be anyị. Mmọnwụ na-agba na be anyị na-support bụ like every year a na-enwe 2 times in a year ka ndị anọ na village nwee ike liberate, dịkwa happy ka everything ghara ịgba ahụ. I remember the nke mere last week bụ March 15th. Ndị mmadụ rere ahịa, people was calling me, thanking me, thanking me na ihe mere ha na n'ọwụ ọzọ na a ga-nkwenyere ka mighty n'Umuchu. How? Ndị nwere shop ebe a na-ere mmanya rere mmanya a lot. Ụmụ nwaanyị ndị be anyị nwere shop ebe a na-ere ihe jesi social cowtails, anụ fowl, chicken gbuo. They sold a lot for that that 4 market days. Ha gbara the mmọnwụ our place ọ dị ka ebe a na-agba Xmas. So ha libre after jicha n'ọrụ sụọ ọhịa
maka ije bido ihe sụọ ebe akakọ ugbo. Ha pụta na market square na-enwe aṅụrị na-agbagharị na-enwe aṅụrị for that 4 days. Otu a ka ọ dị na almost all the whole village nọ na be anyị. Otu a ka esi gbagasị after agbachara ya abazie ọrụ ugbo. Then after the ọrụ ugbo ọrụzie mgbe eji eri ihe bụ mgbe a na-akpọ New Yam Festival. We still support that New Yam Festival. Nyepụta ego nye ha na onye ọbụla kọrọ dị highest yam dịkwa ya ga-enye ya. Onye gbara first second third iwọchi ya nke ndị emegasịrị last year, I gave them money. Nye ha ego bunye ha tricycle, nye ha a lot of cash. Ndị gbara first second third ka e nwee competition gbasara ihe ndị agha na-akọ ka a ghara inwe ndị dị lazy na be anyị. So ihe ndị a bụ ihe anyị na-eme, and we still do more. We will do more. I will do more. Ihe nna ya Chukwu owu ana m ayọchukwu ya nye m ego nji achọchara nje my age mate ma onye m ego nji abịa were agba private jet. No, ana m ayọchukwu ka Chukwu nye m ego ka m nwee ike iji ihe nye ndị nka mma, ndị ahụ esighị ike n'ụlọ ọgwụ, ndị need that money. Onye m na Chukwu ka nye m, ọ bụghị nke m ji abịa achọchara nje my mate ma nke ọzọ. No, but ka m nwee ike iru ụlọ, make sure that na ndị ahịa enweghị na ha nwere ndị mụrụ ọrụ nwere equipment ha needed that na m ga-enye ha ego ka ha zụta or ka even buy the equipment for the nye ha ka nwee ike ịrụ ọrụ so that they will remember. Ihe ndị ya na-ekwu n'okwu ya ewu ọ bụrụ na anwụrụ ihe na-ewute ndị, kedu legacy ike ịpụrụ mgbe ị na-anwụ? Kedu ihe a ga-ekwu about you? A na-ekwu about you na ịbụ onye na-azụ ala. A na-ekwu about you na ịbụ onye nwunye nwụrụ eburu nwunye ya. A na-ekwu about you na ịbụ onye na-agwọ ọgwụ. No, kedu legacy ike ịpụrụ? M ga-achọ ka ọ bụrụ na Timor na enwere onye na-akpọ Mighty ka ma legacy last even another 100 years. That na onye a mere nke a na n'omuchu, onye a mere onye o ji bụrụ ya, onye a mere onye o ji bụrụ gọvanọ. Mgbe onye a na-aga skuulu ọkwụkwọ ego ya kwụrụ ụgwọ akwụkwọ, onye abụ gọvanọ nke na Anambra na onye akwụrụ ụgwọ akwụkwọ ya mgbe ahụ. So ọ ya bụ ihe onye ji ala mmụọ, ọ bụghị m noise ole imekiri ma ọ bụ ndị megidere. So ekpere ya bụ na ụmụachi Igbo butuo obi ala na uru adọrọ n'oshi, uru adọrọ n'isi azụ. Calm down, mara ihe ibe gị na-eme ya, bụ ya lago because of anya ukwu. Still yet anybody nwere egwu Chukwu chọrọ ịba uru ka gbakọ. You will be whatever you expect to get in life. Echego m a lot of my friends, so many of my friends nọ Port Harcourt, ndị nọ Lagos, ndị nọ Onitsha. Enwere series, enwere ka ha si bido. They don't just come in and become billionaires. No, none of them. I've interviewed a lot of them. Even my friend Anakpo, Simon, he just studied Fuely. He's doing well. And the way I'm seeing him, he's moving very, very, very high. And I'm happy for him. And I believe that in future that he will be one among the all. Even he can be better than any other person. And they will interview him for that now. I remembered that the day meet Riona that na my church no much that he was there. And na ya biara I said to MC ego go Arabia. Not even as an invite. I may invite. But today is my friend. We stay together, we drink together, we do things together. So but onye amaro na mama na enwere ebo chibido. I go na just that na mbo na ga school na official from school maybe na shop empire on ebe call board na customers. Imagine how many years. But today over 40 years in Sheikh Port Harcourt. People was like Simon, I want to be like him. A meeting even when I built my house here in GRA, he also coming to my site to sell some tiles and the doors and other things. He gave me some ideas of what I bought then. I bought wood doors. Look at my kitchen. I should do it like this. Imagine 10 years or 11 years ago, he was running around. But today, over 40 years, and everybody want to be like Timon. No, not possible. You have to have a story to tell. So when you have Chori Buru, suppose it can go down. Odibama noise or him. You can serve somebody. Just like the Bidoro Blue Governor today, or maybe we have some. How about the when they are nationals? How many years before Chukwumebre and they have picture by today.
So thank you very much, my brother.